3, 2, 1. enwekwa n'ibe mmeli Igbo ji wee dị ebube and enwelu ibe ndị gboo mee mụ na gị na ji asị na Igbo amaka nene ebe ntị na my screen now ka ịfụ ebe a na-akụ unu Innocent ebe o ji wee melu showroom na Anambra steeti wee mekie ma investigation na wee na-agwa ndat na enwere ndị notice eweta wee na-akụ datụnye bụ na mmadụ ka nọ n'ime that house wee na-akụ ya enwere okwu a na-aba apụta na-asị dat na Igbo alaikịla onweba Igbo alaikịla onweba sọsọ ife na-eso okwu na Igbo bụ ọkịka ka nkalịsịa ka nnọrọ ntọ mgbe na-agbakwu na-ajụ gọvanọ of Anambra steeti Charles Soludo OO1 ndị Anambra wee na-ajụ ya ọ gịnị bụ iwe gị mere iji wee na-akụ unu a kedu ibe bụ iwe gị ọ na Innocent na ada akwụrọ tax Soludo na biznes na ife ime biznes nwoke ibe gị na ebe ime biznes mmadụ ife ịkụ wee tụtụrụ moto niile na-akpọbala akpọba na kastan ebe a na ya n'iyi ọ bụrụ na ị nyere Innocent notice dat na echele ịkụ ebe a nwere ihe mekọta ka hapụ ibupụsi moto a niile iyi dameji na over 20 something vehicles bụ moto another state igo a na-arrange ga-ejeme supply ya ka iji eje kulie ikwubeli ibe na-esele gị Innocent Soludo ikwubeli ibe na-esele gị Innocent inwe hidden agenda ikwubeli ibe na-esele gị Innocent na ebe ime business mmadụ ibe gị supply ya arrange chago ka eje mee supply another state igo moto iju na-eme ngo another state igo ka ị bịa kulie ikwubeli ibe na-esele gị Innocent Soludo ọ bụrụ na onye a nwee like 2,000 to 3,000 workers ebe a kịta because of ife emele ebe a kịta ebe adịgo shut down kịta all those people kịta na-benefit from this company kịta adịgo akwụlugo ofu ebe all the families na-benefit from ebe a reason ibe iji kwu ife a bụ you want to create a walkway na goto alụrụ alụ nene nke Sanwo-Olu Lagos steeti Sanwo-Olu lụchalụ nke uchie slabụ ndị mmadụ na-aga ewuruzie da slabụ melu walkway mana ịjụrụ ajụ ebe ị na-eme economics ebe ị na-economize ego wee je korie biznes mmadụ ibe gị nwoke ibe gị kedu ibe iji wee lalakọta ụlọ wee teta wee sị na Innocent nke icheta ọ bụrụkwa afịa ka ị patronize goli ahụ ide egori ya afịa because ende na-emu moto ndị udo ga-achọ ibupụta nyụ anya dị afụrụ moto Innocent why that na the person cheche wee ligolu and mgbe Peter Obi che Anambra steeti na Peter Obi na-agwalụ Peter Obi dọọ ya aka na ntị si na moto Innocent esiri ike ya sị na moto Innocent pụta ọjụ si na ọ bụrụ na moto Innocent ka ọ ya abụọ mee ogo ọsara ebe gọvanọ Peter Obi na no problem kịta and he went ahead and purchase wee go the moto ya na ogosie the moto gịnị na-eme Alex Oti follow the same footstep ije kịta na Abia steeti kịta ị ga-afụ moto Innocent jụrụ everywhere anyị nwa bụ ndị Igbo bụ ndị Chinese afụrụ anya ndị ọgwụnsụ Nigeria and Africa is concerned rapụ na anyị na-eji oji enye anyị chance nye anyị ife enye ndị Chinese akarịa ndị Chinese go to Abia steeti go to Powerline ka ife ndị Igbo na-alụ n'aka ndị Igbo ada value their own a wee zie ụfọdụ ndị n'ala Igbo si make sure that na akwatu business Innocent because of one thing or the other personal gain if ever you gain from them ị na-agbalụ ndị Hausa na ndị Yoruba odibo mgbe na-ajụ ege bụ Soludo kedu ife Innocent mere gị iji wee na-akụ unu ya kedu ife o mee ndị nọ na Lagos agwaghị ndị Igbo one nọ na Lagos steeti agwaghị ndị Igbo one nọ na Lagos steeti nwegasị factories and companies but onye ịkpala aka na tiketa asị ya si bunata the business ala Igbo ọjụ ya gịnị ka ọ na-agbala ọsọ ọ sị na ọ karịa mma dat na onye Yoruba maọbụ onye Hausa na-egbu eda na onye nwanne nwoke igbu ya ọ ya meva ji wee na-alụgasị all those companies ịpụtazie ya salụ ị na-asị du ndị Igbo natanụ tatebe gịnị ndị natala anata ndị na-anọ ha are you treating them ofu onye eji aka na the whole Nigeria ofu onye eji aka na-alụ moto bụ onye Nigeria bụ onye Igbo na ọ na Nnewi nye employment ịmakwa dat na Innocent bụ dat na noun dat na o nwere 300 workers onye ọbụla na-patronize ya efu dat na that 300 ga-increase to like 2,000 because of gịnị because more order achịta ndị ọlụ ka ego onye esi achịta ndị ọlụ ebe ọ da abịa unu na-achọ ka moto Innocent ka ọ dị ka Mercedes and Range no go over 100 and something years and so many people keep on patronizing them that's why they are getting better day by day kedu ka moto Innocent ga-esi wee get ya better wee dị ka Range and Mercedes
ebe ọ bụ na you people adị patronize ya. Ndị China anọkọtara wee bụrụ China today. Ndị China nwere mgbe ha bido, nwere mgbe ha na-agha ada, nwee mgbe ya abịa igo moto igo fon na asị mba China made in China onye ọbụla na-agbalị ọsọ mana kịta dị ageti mbata onwere obodo kịta ndị China ha da alụlụ ngwa abịa. Fendi, Gucci na ndị otie ọkwa ndị Chinese pụtara online gbasara sị na ofe nwa n'ala ibe niile. Then Hope Uzodimma je patronize ya mgbe $200 ebulu moto over 2.something billion binye Hope Uzodimma nwoke na-ete ude nwunye ya ị na-ete bleaching cream nwunye gị dobe ụdị ite